ụmụnne Igbo anyị abịa ọzọ, anyị abatakwa ọzọ, anyị abatago na Trafalgar Square. Ya bụ anyị ga-ebido ka anyị karịa unu n'anya unu fu ebidogo na-eme sọma ka a na-emezi, so ka anyị bido gaba. Hey, ebe a bụ obodo ezi, ebe a bụ obodo ezi, so ebe a ka fa na-apụ ọlịlị, ebe a ka fa na-apụ ọlịlị. Onye bịa ọpụ ọlịlị ịmala eti egwu ịbịa na-eti. Ọ bụrụ na anyị abịa ọzọ ndị be anyị, so ịmala ọ bụrụ na ị nwere talent ịbịa na-eme and enjoy the rest of your day and enjoy the Thank you very much. So if you be generally free show ka a na-enene ebe a. So ihe onye ma eme ọbịa na-eme a na-etu ego, imecha etu oge ego ndị mmadụ a na-etu gị ego. So far na ị nwere talent, ọ bịa ka anyị ji akọwala unu maka Global Talent Visa. Global Talent Visa. Ndị a na-eme protest na ndị onye na-ese iwe, onye na-ese iwe, ọ na-ese ihe ndị mmadụ a na-enye ya ego, ndị mmadụ a na-atụrapụli ego. Ịbịa ose gị, ịbịa ose gị, ndị mmadụ a na-atụrapụli ego. Ndị na-eme ndị a na-eme protest. Ebe nwa ka a na-akpọ Trafalgar Square. So anyị ga na-aga na-akọwala unu ihe dị iche iche. So anyị na-akọkwa maka Global Talent Visa. Ifuru ebe a bụ obodo eziba, so ebe a ka a na-apụta egwu ọnwa ya na ọlịlị. Ike egwu gị be gị ịpụta, ike egwu gị be gị ịpụta ebe a ịkwụrụ ọtọ, ị na-akali ụka, ịghọtago, ị na-akali ụka gị na ndị oyi gị. Unu bịa, mmiri a na-agba na ọ na-awụnye elu, ọ na-ebu ikuku ndụ. Ya bụ ọ bụ na hit na-eme gị, hit mebe fancha abịa kwụrụ ebe a wee na-anala ikuku, maka hit ebidogo mebe, maka anọzi na sọma. So ụmụnne, ebe anyị nọ kịta anụ ọ bụkwa na square ka anyị nọ. Ya bụ fa na-aga alụchicha ebe niile, ewepụtakwa square ebe ndị mmadụ ga na-aga na-anala ikuku ndị na-ekpoli ndụ ya ka a ghara iji ụlọ ifuru falụchakwa ụlọ falụchicha anya ọgba okilikili, mana emefuru ama egwuli egwu. Ya bụ ebe a ga-apụta n'ọlụ n'ama na-egwuli egwu na-akali ụka. So anaghị alụchicha ebe niile ụlọ, a na-emefu ebe a ga-anọ jene refresh na ịmago, a na-refresh ndụ a na-abịa mmadụ n'ime. Ị na-asọfeketi n'ime ụlọ gị, ịgbapụta. Ọ bịa bụ the essence ịrapụ ama egwuregwu. Ebe a bụrụ achụali ama egwuregwu, ọ bụ spia. Ya bụ obodo ezi, ya bụ obodo ezi, ọ bụ ihe ọ bụ. So anyị ga na-aga na-akọkwala unu maka Global Talent Visa ahụ anyị na-ekwu maka ya. So ọ bụ ndị UK na-eme organize. Ije na the website akpọkwa www.gov.uk maọbụ idevọ na online, idevọ isearch anya Global Talent Visa. Mana
mma achọkwala unu mma achọla unu mma achọla unu ya mma achọla unu nye unu mma akaba arụcha ọhịa unu aghọtago so mma enye unu link ahụ so ịmala eti egwu ma ọ bụ agụ ma agba ife ọlụkwa onda ihe a na-akpọ art and culture ọ bụ na ime IT teknọlọji ife ọlụ na teknọlọji so anyị agwachaghị ụmụ akwụkwọ ị ga-eweta iweta nwa onye ịmalụ na ịgabago iweta nwa onye ị ga-eweta na ihe ị na-emedo gị anya na ị nwere experience n'ilugo ọlụ at least 3 years ọ bụrụ na iweta nwa onye ilubugo ọlụ with nya experience gị niile ma recommendation gị a ga-enyenwu gị amasị gị proof of fund ma ọ bụ IELTS ma ọ bụ ije n'ebe exam mba onye gbara ka azụ a na onye ji ya n'aka n'olu n'omume ịgbara ka azụ a na onye ji ya n'aka n'olu n'omume ya bụ ịmala ihe pụta na dapụta ị na-etinye aka maka ịmara onye gbara ka azụ a na onye ji ya n'aka n'olu n'omume ịgbara ka azụ a na onye ji ya n'aka n'olu ndị a moto bịa kwụsịchazi alụfa ọ dị egwu so ana m agwakwa unu bịa unu kesee ka ndị ọzọ wee soro n'ụlọ unu aghọtago unu bịa unu kesee ọzọ dịkwa ka ibie ọ bụrụ student visa ka iji abịa idu sure na ịbịa ime masters ịbịa na me first degree na mba ọbụla bụ western world beluso ma nna gị ọ bụ milionia ọ bụsikwa na nna gị bụ milionia ijezikwa emebe ọ bụrụ na nna gị abụrụ milionia ije na-eme first degree na any western world maka ị gara eme nwunye ọ tara abụ first degree bụ 4 years ka a na-eme first degree i wee kwụba 15,000 pounds for 4 years wee kwụọ ụgwọ ụlọ lie nri ọ dịghị ka ị ga-eme nwunye adụọkwa m shọ na ị ga-emenwu imenwuzikwa enyi ma na isi n'isi wee kụ ntu isi n'isi gị wee kụọ ntu Friday lugo fa na-aṅụlizi onye ọbụla na-anọ ọrụ so a na-aṅụlizi maka ọ bụgolu weekend so no more ọrụ till Monday onye ọbụla na-ana ezumike so ebe ị ga-afụzikwa bụ na ụlọ oriri na ọṅụṅụ ya na ụlọ klọb na ụlọ pati ebe ị ga-afụzi onye ọbụla kịta Chineke so kedu maka nwa Chimeke anyị a na-emekwa ọ na-eme ndị a na-emeli na rịpọtụ so a na-eme ọbịa ka m ji abụ mbịa isi unu akọzi n'ọnụ n'ebe ahụ na ọ dị fa mkpa ọ dị mmadụ mkpa so ọ bụ ezigbo ihe ka fa na-eme
fa anara eme ihe jọrọ njọ, fa na-akwanụ mmadụ ihe n'ike. So fa akọchakwanụ mmadụ, fa agba akwana asị. Ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ ka a na-eme. Unu aghọtago ụmụnne? So ya gazie ise. Ya bụ ịchọkwa ka emeeli gị, ị bịakwa emeeli gị o. Anyị nwere nọmba. Anyị nwere nọmba. Anyị nwere nọmba. O nwere nọmba anyị ji eme matchmaker. Ịchọ mme matchmaker, iwelu nke ahụ mee. Iwelu nke ahụ mee gị na ime. Maka ịbịa na-ede ebe ọzọ, ma ọ bụ na-ede n'inbox, ma ọ bụ na-ede na WhatsApp ọzọ, o nwere ike ma azana gị. Ị na-enwe mwute na-asị ka ezi. Mana ị ga na wrong place. Ị ga na wrong place. This year anyị ga-enweta ọtụtụ testimony. Anyị ga-enweta ọtụtụ testimony this year. Anyị ga-enweta ya. Ịgbala ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Hey, ụmụnne, I greet you, nwanne m. Nwanne m, ka ime. Ọ sị nọ Sunny. Ay, chekwalo. Sunny Vitis. Ndewo, ka ime. O nwere ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Agba m ọsọ n'ụlọ ọrụ. Ebe ahụ ka anyị si wee gbaa ọsọ wee na-abụ. Normally anyị kwesịrị ịgbasa 8, mana agba m ọsọ ọrụ ka m gbara. Ịgbala ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Hey, hiti abịakwa. Ịgbala ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a na onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a onye ji ya n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a na onye ji n'aka n'ụlọ n'omume. Ịgbala ka azụ a onye ji ya n'aka n'ụlọ n'omume. Hey, ịgbala ka azụ a onye ji ya n'aka n'ụlọ n'omume. N'obodo a na-ekwu a na-eme n'obodo. Ụmụ mmeri a na-egoli n'obodo. Hey, n'omume. Ịgbala ka azụ a onye ji ya n'aka n'omume. Ịgbala ka azụ onye ji ya n'aka n'omume. Ịgbala ka. Ụmụnne, kedu ebe unu jebete? Unu bịaba na-abịa mee na ihe ka o rie ihe na-emekwa n'ofu onye bịa ishi anya ka ndị ọzọ wee mara. Facebook kwe ka my fans fụ na nnọ live. Facebook ị ga-ekwe ka my fans malụ na nnọ live. Ka fa bata ka anyị na-akpakọrịta ụka. Fụkọrịta na onwe unu n'anya na onwere onye ụlọ ya dị n'ebe a. Fụkọrịta na onwe unu n'anya, onwere onye ụlọ ya dị n'ebe a. Ya bụ nwanne anyị nwaanyị na-aba ahụ ka na-esekwa okwu ya na nke nwoke nọ na Germany. Agwa m unu tinye ọnụ
ka mmadụ wee mara eziokwu wee rapụ ihe ọ na-eme. Unu ekwere etinye ọnụ, ama m ihe kpatara na unu ekwere etinye ọnụ. Ọ na-ewutebe m na etinye ihe si unu tinyelife ọnụ ka onye na-achọ okwu wee furu na ọ na-achọ okwu ka o wee sepụ aka enwe n'ofe. Asị unu ma enye unu jụ mgbanwe okwu a na-alị nga ọ sịkwa na nke nwoke ka na-afụkwa pụwa na-asị ya na ọ ga-eji wepụ ya. Ọ sị ya ọ bụrụ akwụna ka ị na-agba n'Itali, ọ bụrụ akwụna ka ị na-agba n'Itali na-akụ ya ọnụ maka na ọ dịghị ime. Ọ sịkwa na ọ gara ewepụ ya. Mụ na nwa m sikwala ya na-ewepụkwana nke bụ o je si na Germany gaba nwanne anyị nwoke ka i wee fefe na-abụ nwere akwụkwọ. Nwere onye nwere akwụkwọ ma nke nwaanyị ma nke nwoke. Nke nwaanyị nọ n'Itali na-alụlụ onwe ọlụ, o nwere akwụkwọ. O tichere ụkwụ gaba Itali. O luo Itali ebe ahụ wee fụ nwanne anyị nwaanyị. Ọ fụzi anya ọ laiki anya maka nwanne anyị nwaanyị ka anyị si fịa. O sendiri m foto. Ọ malụ mma nke ukwuu, ọ malụ ezigbo mma. Ọ laiki anya. Ọ jụkwala ya arụ n'ọdị. Ọ sị ya na ọ dị 26 years ya na onwe ya mụ nke nwoke wee sị ya na ọ dị 25 years old. So ọ sị ya na ọ tọkwala ya witi ofu arụ. Ọ sị ya na o nwere ihe o mee na ọ bụ nọmba na age is nọmba na ọ bụ understanding ka eji ebi na ndị bụ ọgbọ na-anụ ghalite onwe fa. Ndị bụ ọgbọ na-anụ ndị ịtọgọdị mmadụ with 3 years unu ka bụkwa ọgbọ. So unu ka ga-anụ nkwe di na nwunye, ịbụ nwoke ịbụ nwaanyị, unu ka ga-anụ nkwe ma unu ghọta onwe. So nke nwoke wee sịcha anya na age is number. Ịma na nwaanyị Igbo dị ụkọ na western world. So nwaanyị Igbo dị ụkọ na western world na Europe. So ọ yara afụ nya bụ ka ihe a na-akpụ ya ndine. Ihe na-afụ ndine so easy. Onwere ka isi ka afụ ndine ịbịa na Europe ịmara ndine ga na-akpa gị ihe adị afọ ị na-agbaghalị ebe niile n'imekezi ije na red light. O nwere ebe a na-akpọ red light ebe ndị akwụna na-anọ. Ebe ahụ ka a na-akpọ red light. Ije ebe ahụ na red light ahụ ije kwere ene ọ ya dị eme fa akwapụga gị iro. Ya bụ ihe akwụkwa nnukwute ụgwọ. Ihe akwụ nnukwute ụgwọ jee jụọ ụmụ nwoke na-eje na red light ka fa gwa gị na fa na-akwụ nnukwute ụgwọ. And fa anaghị eme enjoy. Ịbata fa na-agụlụ gị oge ọrụ. Ụmụ nwaanyị ịbata na nke fa ndị Eastern Europe na-abịa agba akwụna ma ndị Poland nya ndị Poland. Ịma na ọkwa emunu si na ọlụ dị na Poland, ọlụ adịọkwa na Poland. Onye ọbụla si gị visa Poland ịya asị ya mba. Ma ọ bụ na ọ na-aga ịland ya na Poland iwelu tren baba ụmụ Germany baba ma Belgium ma ịmago Europe ebe enwere ọrụ maka ndị Poland fa na-abatacha ma UK na-abatacha Europe dị mma ka fa wee nweta ọrụ. So mmadụ abịa ogbuo gị si gị visa Poland ọ bụ asị ole si m ịchọ ịnọ ebe ahụ mee transit. So ka m na-akọkwala unu nke Germany ahụ maka na okwu ahụ na-alị nga. Unu bịa kwuo eziokwu, kwuo ihe a ga-eme maka m nwee ekwugo m nke m ọ bụrụ m na ihe m mere wee kwukwa nke nwoke okwu gwa nke nwaanyị okwu. Fafụlụ onwe fa n'anya ọ bịa kpọli ya n'alụ obi ka nwaanyị na okwere na ọ ga-ana ọ rapụ ya debe ya n'ụlọ. Ọ dịzịa ka ọ na-anụ ya anụ for 3 months. Ọ dịghị ime kịta ifu gị ya maka gị na mmadụ nọ n'ụlọ for 3 months. Ọ bụrụ foto, ọ bụrụ TV ị ga na-enene. So ihe na-aga ndị na-edinye kwa mbọsị ị na-asụwali nwa mmadụ na free ka ị na-asụwali nwa mmadụ imekwa ego imelide ọdị ime. Ọ dịzịa ime kịta ọ gwago gị na ọ dịghị ime isizi anya ya ji ewepụ nwaanyị o ji ga-eji ewepụ ya. Ịbịa na-esesi okwu mana unu dịbukwe na mma and ọ sị na ị nwere ego na ịbụ don clinyon na ị nwere connection ego na-agba gị agba na ịbụ obele nwa
obele nwa mana imiti up obele nwa meet up ị ga-anụ nwaanyị n'idu 25 years ọ bụrụ onwere ihe ọ bụ so ị ga-anụ nwukwe nwaanyị onye dị 26 onye dị 26 ị ga-anụ nwunye ego na-agbaghị agba n'aka ị na-akọntrol million mgbe ụbụrụ gị ji wee kwe inweta ego ịma ihe so kedu ihe ijire ga anụ ya ị na-echezi onye ọzọ ị ga-ahụ ọ bụ ya ka iji si na ị chọrọ ịnụ ya ichetebezieli na ọtọ gị ọ bụzi ihe ị na-echeteli ya na ọtọ gị kịta ka ị makwa na ọtọzi gị ịma bụkwa bifo ifu gị ịma bụkwa bifo na ọtọ gị ịrapụ ya na nya ji ewepụ kịta ka ị na-echetezi gị ọ bụrụ akwụnakwụna ka ọ na-agba ọ bụrụ akwụnakwụna ka ọ na-agba iche na ịmara mana nwa obu n'afọ bụ nke gị maka gị na ya bisi nsi ọ pụrụ apụ ọ bụrụ na ọ pụrụ apụ bata isi na ọ bụrụ na ọ pụrụ apụ bata isi na ojekwulugo m Chinedu ojekwulugo Emeka ojekwulugo Richard ojekwulugo Charles ojekwulugo onye nwa ọ bụ m na-eme na iche oyi ga-agwụ ya mana na ịgwa nwozie nke ahụ ihe ịgwaziri ya bụ na ọtọ gị ihe nwa bụ na ọtọ gị eje ebe kịta ka ịmazi na ọtọ gị kịta ka ịmazi na ọ na-agba akwụnakwụna n'Itali kịta ka ịma bụrụ na ọ na-agba akwụnakwụna n'Itali ọkwa n'Itali ka ije wee fụ ya wee dulie wee ghọgbuo onye wee nataba ihe anụkwu ya ị ga-anụ ya maka ihe na-adị gị mma ihe dị mma na-adị gị mma ịmago na ihe na-enwetanwu nwaanyị Igbo izi ị na-anya ifu nwa nwaanyị Igbo ị na-afụ ọ na-adị skas nwaanyị Igbo na-abịa agụ akwụkwọ dị few maka kọlcha anyị fanara ekwe ndị papa fanara ekwe edupu nwafa nwaanyị ya ji egwu akwụkwọ n'obodo oyibo ọ bụ ndị nwoke ka a na-edupu ọ bụ very few na-edupu ụmụ nwaanyị ihe na-afụ ụmụ nwaanyị so easy ndị Igbo kafa na-akpaghalị n'obodo oyibo ọ bụ ndị dịfa kpọta ka ị ga na-afụ so ifugo onye dị yọng ịkpọchiri ya ịkpọli ya ozugbo n'agbanyeghị ihe niile ifu ọ na-eme isi na ọ dị gị mma kịta ịtụba gị ya ime isizi ya na ọ bụ akwụnakwụna na ọ bụ akwụna ka ọ na-agba ebe ahụ iche na ịmara ọ na-agba akwụna ma ga-abịa na-edinekwu ya kịta odu gị ime iwe maa na ọ na-agba akwụna mgbe mbụ ịma bụrụ na ọ na-agba akwụna ọkwụ ya kedu onye ị na-aghọgbu nke ahụ kedu onye ị na-aghọgbu ị na-akọ ihe na-agba ka ji na aja mbakwa ị ga-anụ ya jee mee gị maka ịnụ ya ịmara ihe ga-eme echi ịmara ma ịnụ nwaanyị ma ịnwụta na nwa ịgwazina anya ji ewepụ afọ ime ịgwazina ya ịmara ma ịnụzi ezigbo nwaanyị anyị na-eche kịta ma ịnụ onye ma ọ mụtazi na nwa ịmara ịbịakwa chọba nke ahụ ọ bụrụ na ị chọrọ ịnụ ya igwu ya ọ bụrụ nke ya ji ewepụbu ya kedu onye ị na-agwa ụdị ya ahụ a na-aghọ ka ada ahụ nwanne anyị nwaanyị abịago gwa m si m na ihe na-eme ọ si na ọ chọrọ iwepụ maka a sị m ịchọ ọnụ ọ si na ọ chọọkwa na ọ chọrọ na egwu na-atụzi ya na o tego wepụbe na ọ chọọzi iwepụ nke egwu na-atụzi ya nke mbụ o mee nwụọ ma ọ bụ o wepụche ihe dị ya n'afọ ifuru na ọ ma ihe onye mebugo ihe cheghelie agbaghali ya now kedu ihe unu na-esele okwu ọkwa unu fụgburu onwe unu n'anya kedu ụdị akụkọ a na-akọ ụdị ahụ ka a na-afụ ya bụ ọ bụ pretend ịfụnanya ka ị na-afụ ya ọnyanwa ịchọ ime onye fụrụ gị n'anya si ya na itugolo ime ma ịtụrụ ime ma ịtụrọ ime ka ịfụ reaction ya mgbe ahụ ka iji ga ama ma ọ fụrụ gị n'anya ma ọ fụrụ gị ifuru ya nke eme badaba kparakpata agba n'iru nnefi kparakpata agbago n'iru nnefi kịta ka ị wee kwetezie ihe mma bụ gị n'ụbịa maka mgbe ị na-eme ihe nsoli ọ na-adịghị mma ị na-eme ị nara asị ya agha uwu ịma na ọ bụ akwụna n'Itali na ịma na ọ tọọ gị iche na nwaanyị niile ga-atụle ime o gosi na o dekolu gị na ya o fiti gị na ya so unu nụba
ifugie unu gafete unu tinye okwu ọnụ maka gịnị mụ nwee tinyegokwa okwu ọnụ ọ na-alị nga ozozi na febido wee nụbazia nke bụ ọgụ esi na ọgụ akụgbube mmadụ ndị be anyị unu bịa kwuo eziokwu n'ihe a na-eme n'etiti ndị na-abọ furu onwe fa n'anya ihe a na-eme n'etiti mma arapụ unu ka ọ dị na mgbe ọzọ ka emesịa